Jenesis isiokwu nke 25 site n'amaokwu nke mbụ. Ebraham wee lụrụ nwunye ọzọ nke aha ya bụ Ketura. Ọ mụọra ya Zimram na Jokshan na Medan na Midian na Ishbak na Shua. Jokshan mụrụ Sheba na Dedan. Ụmụ Dedan wee bụrụ Ashurim na Letushim na Leumim. Ụmụ ndị ikom Midian, Ifa na Ifea na Hanọk na Abida na Eldeya. Ndị a niile bụ ụmụ Ketura. Ebraham wee nye Aịsak ihe niile o nwere. Ma ụmụ ndị ikom nke iko ndị inyom nke Ebraham nwere, Ebraham nyere ha onyinye dị iche iche. O wee si n'ebe Aịsak nwa ya nọ zilaga ha n'iru anyanwụ rue ala iru anyanwụ mgbe ọ nọ ndụ. Ma ndị a bụ ụbọchị arọ niile nke ndụ Ebraham nke ọ dịrị, ọgụ arọ asatọ na arọ 15. Ebraham wee kubie ume, nwụọ n'ezi isi awọ, bụrụ agadi. Ndụ ya jukwara ya afọ. E wee chịkọta ya na ụmụnna ya n'ala mmụọ. Aịsak na Ishmel bụ ụmụ ya wee lie ya n'ọgba Makpela n'ọhịa Efrọn nwa Zoha onye Het nke dị n'iru Mamre, bụ ọhịa nke Ebraham zụtara n'aka ụmụ Het. N'ebe ahụ ka e liri Ebraham na Sera bụ nwunye ya. O rue mgbe ọnwụ Ebraham gasịrị, na Chineke gọziri Aịsak nwa ya. Aịsak wee biri n'akụkụ Bia Lahai-roi. Ndị a bụ osuso ọmụmụ Ishmel nwa Ebraham, onye Hega bụ nwaanyị Ijipt, bụ nwaanyị na-ejere Sera ozi mụrụ nye Ebraham. Ndị a bụkwa aha ụmụ ndị ikom Ishmel, na aha ha dịka osuso ọmụmụ ha si dị. Ọkpara Ishmel, Nebaiot, na Kida, na Adbeel, na Mibsam, na Mishma, na Duma, na Masa, na Hedad, na Tima, na Jetua, na Nafish, na Kidema. Ndị a bụ ụmụ ndị ikom Ishmel. Ndị a bụkwa aha ha n'obodo nta niile ha na n'ebe ụlọ ikwu niile ha, ndị isi 12 dịka mba niile ha si dị. Ma ndị a bụ arọ nke ndụ Ishmel, ọgụ arọ 617. O wee kubie ume nwụọ, e wee chịkọta ya na ụmụnna ya n'ala mmụọ. Ha wee biri site na Havila rue Shua nke dị n'iru Ijipt mgbe ị na-eje Asiria, n'iru ụmụnne ya niile ka ọ dara ada. Ndị a bụ osuso ọmụmụ Aịsak nwa Ebraham. Ebraham mụrụ Aịsak. Aịsak gbara ọgụ arọ 2 mgbe ọ lụtara Ribeka na nwunye, bụ nwa nwaanyị Betuel onye Siria nke Padan Eram, nwanne nwaanyị Leban onye Siria. Aịsak wee rịọ Jehova arịrịọ n'ihi nwunye ya, n'ihi na nwaanyị aga ka ọ bụ. Jehova wee kwe ka ọ rịọta ihe ọ rịọrọ. Ribeka bụ nwunye ya wee tụrụ ime. Ụmụ ya wee gbaa mgba n'ime afọ ya. Ọ sị, Ọ bụrụ na ọ dị otu a, n'ihi gịnịkwa ka mụ onwe m dị ndụ? O wee jee ịjụ Jehova ase. Jehova wee sị ya, Mba abụọ dị n'afọ gị, a ga-ekewakwa mba abụọ site n'ukwu gị. Otu mba ga-enwe ume karị mba ibe ya, nke okenye ga-efe nke nta. Ụbọchị ya wee zue ịmụ nwa, ma lee, ụmụ abụọ dị n'afọ ya. Nke mbụ wee pụta na-acha ọbara ọbara, arụ ya niile dịka uwe ajị, ha wee kpọọ aha ya Ịsọ. Emesịa, nwanne ya nwoke pụtakwara, aka ya na-ejide ikiri ụkwụ Ịsọ. E wee kpọọ aha ya Jekọb. Aịsak gbara ọgụ arọ atọ mgbe Rebeka mụrụ ha. Ụmụ okoro ahụ wee too eto. Ịsọ wee bụrụ nwoke maara ịchụ nta, onye ọhịa. Ma Jekọb bụ nwoke zuru oke na-ebi na ụlọ ikwu. Aịsak wee hụ Ịsọ n'anya n'ihi na ihe a chụtara na nta na-atọ ya ụtọ n'ọnụ. Ma Rebeka hụrụ Jekọb n'anya. Jekọb wee sie ofe, Ịsọ wee si n'ọhịa bata, ya onwe ya na-adakwa mba. Ịsọ wee sị Jekọb, Biko, kwee ka m loda ụfọdụ n'ime ihe a na-acha ọbara ọbara, n'ihi na adawo m mba. N'ihi nke a ka a kpọrọ aha ya Edọm. Jekọb wee sị, Buru ụzọ rebe m ọnọdụ ọkpara gị. Ịsọ wee sị, Lee, mụ onwe m gaje ịnwụ anwụ, ọ ga-abakwara m uru gịnị bụ ọnọdụ ọkpara? Jekọb wee sị, Buru ụzọ ṅụọra m iyi. Ọ ṅụọra ya iyi. O wee rebe Jekọb ọnọdụ ọkpara ya. Jekọb wee nye Ịsọ achịcha na ofe lentil. O rie, ṅụkwa, o bilie jee nke ya. Ịsọ wee leda ọnọdụ ọkpara ya anya.